Let's do something romantic in Igbo language. Ndị Romanus, ngwa. How do you say "I miss you" in Igbo? I miss you. Ọ na-enye nsogbu ebe o buru ibu. Mana otu ihe anyị ga-aghọta bụ na "I miss you" enweghị otu okwu eji ekwu ya. Ihe ọ bụ bụ ahịrịokwu, ọ bụghị okwu, ọ bụghị mkpụrụ okwu. Ihe ị nwere ike kwupụta ya otu a maọbụ kwupụta ya otu nke ọzọ. Ọtụtụ ndị ekwuola sị, "Ee, ọ bụ anya gị na-eme m." Mba, ọ bụghị na e nwere otu ụzọ ị ga-esi ekwuo ya. Ndị si na steeti Anambra na-ekwukebe "anya gị na-eme m." Mana ị chọrọ ikwu ya n'Igbo izugbe, ị nwere ike sị, "Agụrụ gị agụọla m." N'olu ndị gị dị iche iche, ị nweziri ike kwuo ihe dị gị mma. Anya gị, anyakwa, anya na ibe ya, ịkọla m ụkọ n'anya. O teela aka m ji anya na-achọ gị. N'otu ọzọ isi ekwupụta na gịnị na agụrụ mmadụ agụọla gị, na uche mmadụ echekwala gị. Ọ bụghị naanị "anya gị na-eme m." It is not a word, it is a sentence.